Nnọọ n'ime ogbe ma lotekwa binyela anyị aka wee sonyela anyị ụkwụ. Nnọọ n'obi Arọ, ebe ị nọ n'ife a ị na-avụ n'ife onyonyo bụ obi Arọ. Chief Priest Nnazoba Kingsley Uchenna ya bụ onye nje ozi Arọ. Tata bụ ụbọchị nke ịbụa na ọgụgụ arọ. O sigo n'ọvịa wee pụta wee nọrọzie na-eche mgbe ọ ga-elu ka ọ gụọ arọ. O kwubere okwu maka na ọ gụbere arọ. Ndị mmadụ nọ n'ilo na-eche ya mgbe ọ ga-agụ arọ. Onye ọbụla na-eche ka amala ife Chukwu Abịama ya ekwu, ka amala ife ya agụ n'arọ. Mana tupu agụọ arọ, etu ọ nọfe eche bụ ndị mmadụ mgbe a ga-agụ arọ, enwegasịrị emume a na-eme nke ndị oyibo na-akpọ incantation. Anyị na-akpọ ya omekele. Omenala ndị dịrị ndị. Iwu bụ na a ga-emelili ya tupu agụọ arọ. Onye nọ n'ọgbọ wee na-eme omekele a bụ nna m ọnwụ alọ. Ọ ife ekwuru ka a na-eme. Ọ gụsigo arọ. Ifugozi na ọ pụtago wee dị n'ụdị ya. Ndị mmadụ na-enwe aṅụlị, a na-ese foto, a na-eme ife onyonyo. A na-akpọ ndị dị n'iche n'iche, ndị obodo dị n'iche n'iche site na Imo steeti, Enugu steeti, Anambra steeti, Abia steeti, Ebonyi steeti, akpọkwazịrị ndị Delta sịva ka va bịa were ọjị. Otu esi eme ya. Iwu bụ na a ga-akpọruga sisi bịa were ọjị. Ka a na-emezi ife dị otu a, i nezie anya, ịfụ na ọ nwalụvụ ndị na-abata abata. Ọ onye dibịa bịalụnụ maka mmemme arọ. Ife ekwuru ka a na-eme. Omenala dị n'usoro n'usoro. Ọ bịalụ n'obi arọ. Otu ọ bịalụ n'obi arọ, ịfụ na ọ dị n'ụdị ya. Dulu ndị ego ya wee bịa n'obi arọ ka o jezikwa ka o kene arọ gwa ya na ọ bịalụ. Maka na a sị na ojeke ojeke kene eze, ọ nabanya kenekwuo. O kene gị ya n'isi mbido, o jekwazịa n'ebe nke ọzọ wee kene ya. Maka na otu esi eme ya. Maka na ịbata n'obi mmadụ, ị ga-emelịlị ka ọ malụ na ị nọ ya. Ikene ndị nọ n'iru, ikene ndị nọ n'azụ. Maka na omenala nwere usoro dịka otu m si wee kwuo ya na mbụ. Obi arọ a ka ọ na-afa aga, ọ gwakwuo onye na ya elutego. Ịfụrụ ọfịa. Ọ ife ekwuru ka a na-eme. Omenala ndị dịrị ndị, a sị m na omenala Igbo ama nna. Ọgụgụ arọ so n'omenala izizi, emume izizi ndị Igbo na-eme. N'ụbọchị a, ndị egwu na-etizikwa, a na-eli olili na-enwe aṅụlị maka na ọ nnekwu emume ka ọgụgụ arọ bụ. N'ụbọchị nke a na-elizi olili, i nee anya ịfụ na onye ọbụla na-enwe obi aṅụlị. Ụmụ nwoke ndị Ụmụeri bụ obodo a na-agụ arọ, onye ọbụla na-ekwu ka ọ dị ya ma wee na-ekwupụta na ọ dịva mma n'obi. Ụmụ nwaanyị anyị ọ dịzikwava mma. Ndị nne, ndị nna, ọ dị onye ọbụla mma. I nwetanwuo onye bụ onye Ụmụeri wee jụọ ya ajụjụ, kedu ka obi dị ya mgbe a na-agụ arọ ma mgbe a gụsịrị arọ, ọ ga-agwa gị na obi bụ ya sọ aṅụlị. Maka na ọgụgụ arọ bụ nnukwu emume. Ọ arọ ọvụụ nke ndị Igbo bụ ọgụgụ arọ. Onye nọkwazị n'ọgbọ bụ nwaada onye Ụmụeri. Mmọnwụ nọkwazị n'ọgbọ kịta ka a na-akpọ enyi mmanwụ. Enyi mmanwụ a na-apụtarọ bịlịbịlị. Sọsọ mgbe a na-eme nnukwu ive ka ọ na-apụta. Enyi mmanwụ bụ oke mmanwụ. Ihe anọkatarọ vụ ya n'ilo. Na ọ pụtalụ bụ na e nwere nnukwu emume a na-eme. Omenala Igbo ya adị. I nee anya na omenala Igbo ma ọ bụ na ị bụ ezigbo nwa amaala Igbo, ị ya ama na mmọnwụ bụ nnukwu ive na omenala Igbo. Mmọnwụ niile dị n'iche n'iche bịalụ. I nefe anya n'ọgbọ, ị ga-afụ nke nọ n'ọgbọ na-eme nke ya. Ọkwa na oke mmọnwụ nọ n'ọgbọ. Ọ dị nkenke eme ile. Omenala Igbo ya adị oo. Mmụọ na mma. Ọ ife e kwuru ka a na-eme. I nefe anya ị fụ na ọ nọ n'ọgbọ na-eme nke ya. Ọ dị nkenke ma nnekwu mmụọ na-ememinarị ya. Mmụọ na mma. Oke mmọnwụ nọ n'ọgbọ. Ndị mmụọ ndị Ụmụeri ji bili. Ọ nọrọ na-eme nke ya. Ị bụrụ nwa amaala Igbo, ị ya ama na mmụọ bụ mmụọ. Mmanwụ bụ mmanwụ. I nekwezi anya ị fụ nke na-aganụ nnekwu mmanwụ ka ọ bụ. Ọ na-eje ọgụgụ arọ. Maka na ọgụgụ arọ bụ nnekwu ive ka ọ bụ, nnekwu emume ka ọ bụ. Oke mmọnwụ ka ọ bụ, oke mmọnwụ nọ n'ọgbọ. Ọ na-apụtarọ mgbe ncha. Ijele Ụmụeri nọsịkwa n'ọgbọ. Ijele Ụmụeri bụ oke mmọnwụ. Ọ na-apụtarọ kwada. Mgbe ị ya-avụ ijele bụ na mgbe a na-eme nnukwu ive. Ị ma nnọkọta vụ ijele ọ na-awa. Ịzaga nọzikwa n'ọgbọ. Mmọnwụ kasị mmụọ niile n'ogologo. Ivolovu na ọ nava awa na-eme nke ya. Ọ Ịzaga Ụmụeri nọ n'ọgbọ. Ịzaga na-apụta ma a na-eme nnukwu ive. Mmụọ na mma. Omenala Igbo ya adị nio. Asị m nke onye chiri nya zelụ. Omenala ndị deliver. Ya bụ na nke ndị Igbo ya adịlị ndị Igbo. Ife e kwuru ka a na-eme. Ịzaga abịala ọgụgụ arọ. O wee nọrọ n'ọgbọ na-eme nke ya. Nna m Pete Edochie nọzikwa n'ọgbọ. Ya na ndị ọdịmma Ụmụeri. Maka na nna m Pete Edochie, ikwu nne ya dị na Ụmụeri. O wee bụ na ọ bịara ọgụgụ arọ. Nke a bụ ada. Ịgba ada bụ mbọsị ikpeazụ ka a na-agba ada. Na-agba ada, ị malụ na ọ bịago n'isi njedebe bụ ọgụgụ arọ. Ụmụaka niile nọ n'obodo na-eti mmọnwụ wee gbaa ada. N'agbanyeghị arọ n'ịdị. Ọ bụrụgodu na eku gị n'aka, ị ga-eti mmọnwụ kama nna gị ekulu gị ekulu. Ị dịgodo avụ arọ, ị ga-eti mmọnwụ, ị ga-eso gbaa ada. Ị dịgodo arọ iri, ị ga-eso gbaa ada. Ị dịgodo arọ iri na ovu, ị ga-eso gbaa ada. Ọ omenanị ka ọ bụ. N'ime otu a, ị na-akụziri ụmụ gị maka omenala Igbo. Ị na-akụzikwalụ va maka omenala ndị be va. Omenala Igbo ya adị. Ada gbakwara ana, ị ma na ọgụgụ arọ agụgo. Wee na-asị unu daalụnụ isonyere anyị ụkwụ. Daalụnụ, daalụ rinne.